ụtụtụ ọma. What is that? Gịnị bụ ụtụtụ ọma? Ehihie ọma. Ehihie ọma kwa. Gịnị bụ ehihie ọma? Mgbede ọma. Gịnị bụ mgbede ọma? Nsogbu dị, ezigbo nsogbu dị na otu anyị si ekele ekele bụ otu n'ime njirimara ndị Igbo a na-adazi mmiri. Ọ bụ n'ime gị n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma ị na-akụ ire bụ bekee ka ị na-asụ. Good morning, good afternoon, good evening. Ị na-asụgharị asụsụ ndị bekee na-asụ ya n'Igbo. Ọ bụ n'inweghị otu isi ekele ekele na Igbo. Ọ na-ema gị ka esi ekele ekele n'asụsụ Igbo. Anyị nwere usoro anyị si ekele ekele. Ọ bụghị good morning, good afternoon. Ihe a bụ bekee ka ị na-asụgharị. Lee anya ugbu a na redio, n'ụlọ ọrụ redio dị iche iche n'ala Igbo nakwa ụlọ ọrụ mgbasa ozi TV. Ị ga na-ahụ onye ọbụla ụtụtụ ọma, mgbede ọma, ehihie ọma. Ndị mmadụ eburula ya bata n'ebe niile. Ị na-anụ ụtụtụ ọma, mgbede ọma, a na-akpa na redio ụtụtụ ọma. Onye ka m kelele ụtụtụ ọma? Ọ bụghị Igbo ka ị na-asụ bekee. Asụsụ nwere usoro o si aga. E nwere usoro esi eme nsụgharị ka a na-akpọ translation. Ọ bụrụ na enweghị ihe na-akpọ ihe, ọ bụ mgbe ahụ ka ọ dị mkpa na ị ga-achọ otu ga-esi bite okwu. A na-akpọ ya okwu mbite, loan words. Maka na onweghị ihe ọzọ ị nwere n'asụsụ gị a ga-eji nọchie anya ya. Ọ bụ mgbe ahụ ka ị nwere ike isi bili n'asụsụ ọzọ. E nwekwara usoro esi enwe okwu mbite. Ị nwere ike kpọọ ya ihe, ị nwere ike gị kpọgharịa ya dịka o si daa ụda. Ụfọdụ na-akpọ ya Igboization. Na bekee a na-akpọ ụdịrị mgbanwe ahụ localization. You localize it or domestication. Ihe na-adịghị n'asụsụ gị, gị weta ya n'asụsụ. Ọ bụ otu a ka esi eme nsụgharị. Mana anyị nwere ụtọ anyị si ekele ekele. Ụtọ anyị si ekele ekele bụ ị bọọla chi n'ụtụtụ, ị tetala, ị gbapịla, ndeewo, ehihie. Mgbe ọbụla a na-ekele mmadụ dabere n'ihe onye ahụ na-eme. Ọ bụrụ na onye ahụ na-arụ ọrụ, a sị jisi ike n'ọrụ, ha ndeewo. Ọkana mgbe ọbụla ndị abịa n'ehihie, n'ihe ọbụla nwere ihe ọ na-eme. Isi onye ahụ jisi ike, ha kedu ka ọrụ si agakwanụ, kedu ka ị mere, ị na-eme ịgbara nga. Ụfọdụ asị gị ọlịa ka karịsịa ndị Imo. Onwe ndị na-asị anwụchula o. Ọ bụ asụsụ ha, ọ bụ ekele obodo ha. Enwe ndị na-asụ ha, ndị Nsụka na-asị deeje. Ndeewo, daalụ bụ ekele a na-ekele mgbe ọbụla. Kachi ifo bụ mgbede, kachi bọọ ka ọ dị echi. Ọ bụrụ onye na-apụ isi ka emesịa ka anyị ga-ahụ ma emesịa. Mana ebe anaghị na-asị mmadụ ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Ihe ọ na-adị agba m agba na ntị. Ọ bụghị otu a ka anyị si ekele ekele. Ọ bụ otu a ka anyị si egbu asụsụ Igbo. Asụsụ tara akpụ. Ụtụtụ ọma nwere ihe ọ pụtara. Ọ na-abụ ikele mmadụ ekene okwu Igbo nwere ihe ọ pụtara. Ogbe m chọrọ ka ịmata maka asụsụ Igbo. Asụsụ Igbo nwere ihe ọ pụtara. Ikwu okwu o nweriri ebe ihe kwuru si. Enwere nwa bekee kpọ ya root. Enwe ebe ihe Hausa nwere ihe ọ pụtara. Egbesi mmadụ ị bọọla chi, ọ na-egosi onye ahụ hiri ụra n'abalị. Oke ịbọọla chi, ọ hụla ihe nkụtụsụ anya, ịbọọla chi. O nwere ihe ọ pụtara. Mana isi mmadụ ụtụtụ ọma, dịka onye Igbo na-eche echiche mechi ime. Mgbe isi mmadụ ụtụtụ ọma, onye na-asị gịnị bụ ụtụtụ ọma? Ụtụtụ ọma o nweghị ihe ọ tara akpọ pụtara. Ndeewo, jisi ike n'ọrụ. Nwee ihe ị na-eme, mmadụ sịrị gị jisi ike n'ọrụ, jisi ike n'ọrụ. Ọ bụ ya, imeela. O nwere ihe i mere, mmadụ na-asị gị imeela, thank you. Ọ bụghị onye na-esi ya imeela. Ihe a bụcha ekele ndị Igbo na-ekele n'ụdị dị iche iche. Mana ọ bụ ebe mmadụ sị mmadụ ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Mgbe ụfọdụ mmadụ sị m ụtụtụ ọma, ihe m na-ada azaghachi onye ahụ bụ good morning. Ọ bụrụ na mmadụ asị m ehihie ọma, ihe m na-azaghachi onye ahụ bụ good afternoon. Ọ bụrụ na mmadụ asị m mgbede ọma, ihe m na-adị azaghachi onye ahụ bụ good evening. Mgbe ụfọdụ ọ na-abụ ndị mmadụ zitere m ozi, ha na-achọ ka ha jiri Igbo mụ na ha na-akparịta nkata. Ha bịa ha zitere m sị m ụtụtụ ọma, ihe m na-adị aza ha bụ good morning. Mana ọ bụ na ị bịa sị m ndeewo, maazị ndeewo, njiri Igbo zaghachi gị. Maka mgbe na-asị m ụtụtụ ọma, iji Igbo ekele m ekele, iji bekee ekele m ekele kama iji bekee na-asụgharị ya n'Igbo. A na-eme ya eme otu ahụ. Biko nụ, ọ bụ otu a ka asụsụ si anwụ. Ọ bụ otu a ka isi egbu asụsụ. Mgbe a na-edi eme ụdịrị ihe awụ mgbe ọ bụ na asụsụ enweghị ihe nnọchi anya ya. Enwere ndị bekee na-akpọ ya na
translation theory a na-akpọ ya dynamic equivalent. Ọ bụ na enweghị ihe ha dị n'asụsụ gị, ọ bụ mgbe aka ga-eji bili okwu ọ tụgharịa ụdị ọbụla. Mana ọ bụ na ihe nwere ihe na-anọchi anya ihe ahụ n'asụsụ gị, ọ baghị uru ịsụgharị ya. Jiri nke a gbara ihe. Ndewo.